n'azụ gwogwogwo aka na-akpọ ụgbọ enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ ife ka atọgbuo m ka m gaa n'elu mgba ka m gaa n'ala aka nri n'aka ekpe aka na-akpọ ụgbọ enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ ndewo Emeka ị na-eme ọfụma drone gị amaka biko achọrọ m iso gị efe drone gị mba ọ bụghị kịta ọ na-atọ m ụtọ otego m chọrọ ife drone ozienụ drone nke a bụ nke enyi m nwoke enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ biko ozienụ nye m ka m bịa ọbụladị nwantịntị oge ngwa were mee obere oge egbukwa n'oge m ga-agụ oge gị n'ọnụ mkpụrụ iri ịkwụsị enyi na-aga na ise n'azụ gwogwogwo daalụ Emeka ka m nwee ka isi mee nke gị lee anya ka m gaa elu gaa ala gaa aka nri na aka ekpe gwa ka m bido ọnụọgụgụ otu abụọ enyi na-aga na ise n'azụ anọ ise enyi na-aga na ise n'azụ asaa asatọ itenaanị ka iri gwogwogwo ngwọ mba rapụ ịga ebe dị anya ka ị ghara imebi drone m ngwa kwụsị oge gị agwụgo biko nyekwuo m nwantịntị oge mba ozugbo oge gị agago ka m mekwuo obere tupu batrị drone m agwụcha nye m ozugbo ka m kwụsị ife drone na-atọ ụtọ enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ lee anya ka m gosi gị ụdị ọzọ ka m mee ya ka ọ gaa elu elu batrị drone agbatugo ọfụma o nweghị ike ịga elu elu enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ Amaka ka ọ dị ụbọchị ọzọ enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ daalụ rinne enyi na-aga na ise n'azụ gwogwogwo ngwọ